Oh, isi karaka na ebogide. Isi ga akaka bogide ogide agbachi ya olu. Ife anyị na-eme mana anyị n'afọ nne, amụma mana anyị ama. Ịbịa mee na anyị na-eme inwe nsogbu. Lele mma. Ọ ga-abụ na he refused to join in killing people. Mma ka eji egbu mmadụ. Every time you are having moving objects, every time your children doing well in school, at the time they will not do well, they will put on these clothes. Oh. Oh. Emeka. Holy Ghost! Fire! Zion ministry is for total sanitation. Spiritual sanitation. There is no power in occultism. This one is not even native. This one is secret high court. We are making caricature of their power. Leleki eji abachi akaraka boys. That is why after this program, if you are going to an occult man, if you are going to their place to carry goods, definitely they will be working against you. That is why I must pray today that all of you become a multi-millionaires. Most of the people you see in the market are not human beings. They have evil altars in their home. Afromo ihe onyonyo nke fada ji wee na ebukasi ọgwụ. Ọtụtụ mmadụ wee na agba ya mgba na comment section na akpọ ya iyi na-ekwu ọtụtụ ife dị iche iche ọkacha ndị bụ omenala n'isi. Mma na omenala Igbo dịrị onye ọbụla bụ onye Igbo ekwugo m ya. Ọtụtụ nkụzi ka nye na-agba mbọ ka m wepụ omenala na ọgwụ, omenala na ori na ọtụtụ ife ndị ọzọ nsi na aja. Mana ụfọdụ ndị si na ọha ka ọ ka njọ n'isi achọbere ikwu nke bụ eziokwu. Maka ewepụ ya, ụmụazị ama dị na-eme ife dị n'ọgwụ were ya n'anya isi. Na-egosi onwe ha na fon, na videos. Mgbe ọtụtụ ụmụazị na-agwọ ọgwụ. Na mbụ a na-eze onye nsi na aja eze, ọ da amanye aka na ọkụ ha ji eri nri. Na mbụ ụmụnna na-eze onye nsi na aja, mana tata nsi na aja ka ejizi anya isi. Onye ruo gosi iri ya, ịmakwa na a na-ezobu ezo were eje na nke dibịa na-agwọ ọgwụ ọjọọ. A na-ezo ife m chọrọ ịkọwa taa bụ maka ọ na-abụ ekwugharị ya, ọ dị ụfọdụ ka ụka ọ na-ekpuchikwa ife ọjọọ, o nwere ebe ife ọjọọ adịrọ. Abịara na ụwa ekele mmadụ, ụwa bụ ndị omenje ndị omemma. Ụwa anyị nọ na ya bụ ndị omenjọ ndị omemma. Any soldier na-ezu ori is not a soldier but a thief. Onye ọ na-abụ soja kwesịrị na-echekwa ndị mmadụ na-ejide onye ori mana ọ na-ezu ori, ọ bụrụ soja. Otu aka ọ dị any pastor na-eme ife ọjọọ is not a pastor, is an evil man. Otu aka ọ dịkwa onye na-agwọ ọgwụ ọjọọ, ya bụ ka ịkpọ na ife ọjọọ ụmụnne m. E nwere facts and the figures. E nwere ọtụtụ family gwachara ọgwụ ọjọọ mgbe gboo gara aga. Go and check them. Ọtụtụ family fela arụsị. Nye ka ụfọdụ ndị ntorobịa ya pụta kịta were arụsị n'anya isi na-enye nkụzi with shameless boldness. Na-asị na arụsị bụ ife gbasara ndị Igbo. Ọ dịrọ na omenala anyị, ọgwụ adịghọ na omenala anyị. Ọ ga-epecha mpa anyị maka esi agụzi ife dị na omenala ife gbasara ndị Igbo. Kama ya bụ ịgwọcha ọgwụ ịgbara aka na kama mụ Okeke ya ejecha amị mmachi buutu nata ọkamma na mbarakọtụma. Kedu ife anyị na-akọwa? Enwere uru dị n'ọgwụ na fada na-ebukọ ya. Ịchọ ife arụsị, jee jụọ ndị fela arụsị ka ịma na isi na anya dị ha. Jee jụọ ndị fela arụsị ka ịma ka isi na anya dị ha. Ọ na-abịa ekwugharịa maka Jizọs Kraịst, ụfọdụ n'ime unu akpọba iyi. Ụfọdụ ekwube ife ha aghọtara ọsị nọ onye ọcha, nọ ndị ọcha ka ọ nwụrụ, nọ ndị Izrel, nọ maka God of Israel, nọ onye ka ọ nwụrụ. M wee sị ka m jụọ unu, ọ bụrụ na Jizọs bụ onye Izrel, maka mba ụwa niile nyanwa na-achị, nyanwa ya ekpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ronaldo na Messi na-agba bọọlụ na ọtụtụ ndị ama afa ha, ma Undertaker, many of them bụcha Christians. In Africa ha na-eme the sign of the cross, many of them. Ọtụtụ ndị a na-anụ afa ha na mba ụwa ma basketball, mention them, many politicians, many presidents.
majority of them bụcha Christians. Ọ bụrụ na Ronaldo na Messi na-ekwu maka Jizọs kwenye na ya, Jizọs ọ bụ onye Argentina? Jizọs ọ bụ onye Portugal? Ọ bụrụ na otu ụmụnna anyị si ekwu ya eti ndị nna nna anyị na Jizọs bụ onye ohi, Jizọs bụ nke a, unu na-ekwu okwu bụ n'ọgbọ. Ọ bụrụ otu anyị maa na Ronaldo ya na-efekwachi ndị Portugal, Messi a na-efechi ndị Argentina, ma n'obodo niile a Jizọs nwechara okwu na ya. Achọrọ m ịjụ unu ajụjụ ka ọ ghara ese na achọrọ m ka m soro ọtụtụ n'ime unu ndị a na-emegasị ife ma nke mmiri ma nke ọgwụ, mana o nwe ofu ajụjụ unu ya aza m. Maka ihe ọ bụla nwoke hụrụ wee sụọ ude, nwaanyị na-agba ọfụ ya otigbe mkpu. Ịma na onye tigburu n'ọgụ ya nwenwe mkpesa. Ife nwoke fụrụ wee sụọ ude, nwaanyị na-afụ ya wee tibe mkpu. Ihe ndị nna nna anyị fụrụ wee sere aka ka ụmụ ọkara okorobịa fụrụ wee tinye isi, ma nọọ isi kote ebu ọgbaa ya. Kedu kọmuniti one pụtagoronu wee sisi pull down their churches? Adam ekwu ụmụ mpịampịa ministry ụfọdụ ndị ọka ọtụ na-ehibe were isi mmadụ nye na ọtụ na-akpọbịa pastọ. Kedu ụnụ ụka ama afa ya ebe a na-achịkwa mkpụrụ obi? Kọmuniti niile apụta kwuo si pull chọọchị ada na ha chọrọ ya. Mana enwe na so many families rejected arụsị, reject deities na-enye nsogbu in the open. Enwe facts and the figures. Family nwere horrible experiences. Na nwanne gị na-ele afịa ọka na-agarị ya, onye eme ka anya ọkụ bata, ihe eji maka na ịmụtara nwa sị na ihe eduji onye ọzọ ụka nwa, anya ọkụ anya ukwu. Ife dị na Christianity na-aga unu pụta na-eri anụ onwe unu for what? Ndị gboo gwọrọ ọgwụ ekwugo m ya, ha na-ezo ezo were agwọ ọgwụ, ha na-esi azụ ụlọ eje nke ndị dibịa ọjọọ were agwọ ọgwụ. Nya ka unu dị bold na-eme. Chezọọ n'okwu ndị gboo kwuru sị na ọkụkọ agwọta n'ọgwụ na-eso ọgwụ ana. Ụmụnne m, uru ka na Chukwu. Ọkwa ifuru uru ọ ka na Chukwu. Ụfọdụ ndị nna nna anyị fechala arụsị wee tachaa afụfụ, kweta na afụfụ abụghị uru, na-ejiri afụfụ anya isi. Mgbe gboo gara aga, ọ ife na-ebebe oke na ebebe ogene. Maka iru ọ na-afịọ, ndị nke a na-agwọ ọgwụ ha na-afụ the effect negative one, ndị nke a na-agwọ ọgwụ ha na-afụ the effect negative one. Ife Jizọs na-enye dị iche na nke ụwa na-enye. Yes, osisi ọ na-adachikwa n'ụzọ anyị awa ya nkụ. Ọ baghị uru arụsị na-akpa ike n'obodo. O nwere ike bụrụ nke a na-eji anaconda were ehikwa. Efu nnukwu eke obiri n'okwu arụsị, asị gị na ọ na-eri mmadụ atọ n'ahụ, ọ na-erikarị mmadụ every July, ọ na-erikarị mmadụ every June. A na-akọ ya ọbụla akụkọ na mmiri abụ mmiri arụsị, na ọ na-eri mmadụ atọ n'ahụ. A na-akọ ya ọbụla akụkọ ife ndị ife mechaa n'ala Igbo. Mana udo Jizọs na-enye dị iche na nke ụwa na-enye. Ọ na-abụ onye dapụ n'okwukwe ọ chọwa onye eji wee ghọrọ ada. Mana ofufe ma ọ na chi mmadụ ada ahapụ ya ebe ndị iro tụfuru ya. Ụkọchukwu a nwere right ije bula arụsị ebe ezinụlọ na-efe arụsị sị na ha chọrọzi ya. He has the right. Esokwanụ na ọ ga-akpọ ndị hibe nye bụ arụsị ha bịa buru ya. Unu bịakwa buru ya n'obi ofu. Ọ bụrụkwa nke unu na-abịa unu eresịba na-agụsị ife anyị eji wee bịa bunye bụ arụsị. Ọ bụrụkwa itinyekwa onye ahụ na-ajụkwanya bụ arụsị ka ọ banyekwa n'ichukwanya bụ arụsị. Unu afụrụ ya? Asị unu bịa buru ya, unu asị ya gote efe Igbo, gote ọkụkọ Igbo, gote akwa nka, gote anụ ọgazi. Onye ahụ unu etinyekwa indirectly n'imekwanya bụ arụsị. Mana okwu na ọ chọrọzi ya, ọ dịzie ka otu nzuzo ịbanye abụrụ nsogbu n'ọzi mpụta. Maka otu nzuzo nwere entrance mana o nwere exit. Ọ bụrụ ibubata arụsị bụ isi nọ mbupụ. Ọ tụrụ ka ụka ịchọ ịbata ịchọrọ ijekwarụ, nobody will force you. Obasanjo ka a gwarụsị ya na enwere too many committees mgbe ọ na-achị. Ka esi wee kposinata ha, ọ sị na ọ ya ehiwekwa anọda kọmitii ka o wee kposa kọmitii ndị dị adị. Aka na-ekwu na nke dị adị erika, ọ na-akwado ihiwekwa ọzọ ka o wee kposa nke dị adị. Gị bịa ka ibula arụsị ikwechiri na-ekwu ife anyị eji wee bupụ ya. Ịma ọnụ na-adọ serious. Onye ka fada na-ebu n'efu. Kedu ife na-afịọzin? Onugbu mmiri mba abụrụ ihe na-aba aṅụọ a na-alacha ire. Ogwumagana abụrụ anụ a na-enye nwata, maka nwata ọhụrụ na-adịrị ogwumagana ya ajụ iri anụ. Wepụ na aka n'ọgwụ, wepụ na aka na-arụsị ụmụnne m. Ọkụkọ agwọta n'ọgwụ na-eso ọgwụ ana. Ụfọdụ ndị dibịa n'ime unu, ọ ya ka ndị wee sị achọrọ m ka m soro unu, ka ndebe nna akwụkwọ nsọ wee soro unu, mana o nwee unu ya akọwara m. Maka ụfọdụ n'ime unu na-agwọ ọgwụ, unu na eze nwaanyị nọ na mmiri ada emekọ. Eze nwaanyị nọ na mmiri na ndị na-agwọ ọgwụ ada emekọ. Ụfọdụ kwere na arụsị, ụfọdụ si na arọ bi n'agụ na ha egwọ ha na arụsị. Ajụjụ wee bụrụ kedu onye a ya eso? Ụfọdụ si nọ ndị mbụ na ndị egede ka ha so. Kedizi onye a ya eso? Mana Christianity bụ one God, 3 persons in one God.
ofu Jesus, ofu Holy Spirit, ofu Father Almighty, all tripartite spiritual entities. So kedu ife ọzọ na-akpa anyị ebe a? Nsi kịta ka m so nwaanyị mmiri, eze nwaanyị mmiri, ya na mami ha bụ mami wọta. Efu na onye dibịa na-ekwu nọ nke ya ka mma. Hapụgodu maka nke ndị ụka denominations ụka, ife dị mkpa bụ chi ka a na-ekwu. Ada m ekwu maka otu ndị si eme n'ụka ha, ife a na-akpọ ya bụ doctrine in local churches. Ana m ekwu maka chi a na-ekperu. Kedu nke a ga-eso? Ọ ndị mmiri, ka ọ ndị arụsị, ka ọ ndị arọ bi n'agụ, ka ọ ndị mbụ na ndị egede, ka ọ ndị nke na-agwọ ọgwụ, na-akpọkwu mmụọ dị iche iche. Maka mmụọ onye nke a kwere, onye nke ekwe na ya. Mana everybody be a Christian, one Holy Spirit, one Jesus, one Father Almighty, one heaven. Unu na-enye nkụzi, ife unu ya ada akụzi bụ ife a na-akpọ ọgbara Igbo gharị, eweta nkwụ elu agbanye na mmanya ngwọ. Ọ na-akpa ndị Igbo anya. Biko nụ ka anyị dozie na anyị Igbo rapụ ife a, amansi karị ha n'ọgwụ ọ bụrụ iji ofeke. Na fada na-ebu ọgwụ, na-ebu arụsị, ọ ndị ji ego ha wee bute ya jụụ na ha chọrọzi enya bịa burukwa. Kedu ife na-ese? Ọ bụrụ na ị chọọ jee mụnye ụlọ ụka ọkụ, ọtụtụ n'ime ụnụ mụrụ Baịbụl ọkụ, onwe na-ebịa mụ na arest, mba, chi ọbụla gbara onwe ya ọgụ. Ka ife a na-akọrọ ọnụ ebe a. Zisa na ihe onyonyo a, aha m brọda Paul Chigbo ka ọ dị.